ndị na-agba ashawo bụ ụmụaka be anyị karịziri ndị na-ada agba ashawo. O nwere nwaanyị na-abụrụ ashawo kịta. A normal single girl na ala Igbo kịta ekwesịrị ọ ga-ajụ gị ego one. O nwere nke nnọkọta bọsị apụta sị na labubu mụgoro aka ntị mgbe na-ajụ la gịnị bụ labubu aka ihe ụda a na-ele 200 and something thousand. Then nwaanyị na-ada alụ ji ọ dị alụ ede o nwere ebe o nwere shop o nwere ebe ọ na-abụpụta otu eje labubu na-agụ ya ọ ga-eyuzu labubu. And kedu ka ọ ga-esi nweta labubu? If you are looking at me and ilube nwaanyị banyekwa ekpere Wednesday ndị be anyị were go ahịa gbafee uche ị ga-ahụ chifu otu na efu dị mkpa Chineke kere obido n'otu na-aṅụ ahịa ọ kpọnara ndị be anyị azụ well ọ ga-ewu Dangote ịbụ Obi Kubana onye chọrọ ịgba mbọ ị na-aṅụ ahịa ibido n'otu dịbazie happy spirit ga-adị happy ọ dịghị ka ị na-eme ọfụma ediso relax ị kwesịrị ịdị happy ebe ego ababeghị aka ị kwesịrị ịdị happy. Ahịa akpọrọla awa menụ na ise ngwe ashawo si kpọrọ ụmụ nwaanyị anyị naghị ego ndị Anambra kpatara today 80% si n'Abia steeti wee bịa. Do you know na Lagos anyị fụrụ a na-agba kịta asị gị na Lagos dị ebulu ike na Lagos nata before it was Aba. Do you know how many people butere ego na Aba bụ ndị Anambra? Some ndị Igbo amaazị ndị ha bụ pụtago ha na-akpazi agwa ma ndị na-ayọsị ayọ na everything. Kedu ihe mere anyị ndị Igbo ụfọdụ lofugo ihe ọ bụ ihe dị ya n'ime azụ onye Igbo based on ịgba mbọ gaa n'iru? Oke ịṅụ ahịa oke ịṅụ ahịa highness ndị be anyị ụfọdụ ndị be anyị bịara bịa eti iwe uchu na ịṅụ ahịa well ọ daghachi many of our youth azụ. Ka m jugodo ofu ajụ ọ bụrụ na ịṅụọ mmanya very well mmanya ṅụrụ does it make you weak or make you agile? Weak. When you are weak can you achieve anything? Not at all. One go bọsị ṅụrụ mmanya dị high ichepụta nwa echiche bara golu that day. I mean just go oke ịṅụ ahịa ndị be anyị were go ahịa gbafee uche. You understand? Ị ga-ahụ chifu otu na efu dị mkpa Chineke kere nwa afọ Igbo malụ na okwesị ịgba mbọ obido n'otu na-aṅụ ahịa ọ ga-ewu Dangote ịbụ Obi Kubana onye chọrọ ịgba mbọ ị na-aṅụ ahịa ibido n'otu dịbazie happy spirit ga-adị happy ọ dịghị ka ị na-eme ọfụma ediso relax ihe na-agụzi gị mgbe a ka o nwegodo ihe ọ bụla ị ga-eti n'ọnụ ka idugodo oke ọ bụ mgbe ịfụrụ ọzọ ije chọọ onye na-atụtụ ihe niile nwere oge a ji eme ya ọ kpọnara ndị be anyị azụ well ị ga-ahụ somebody nọ na village ọ bụrụ oke ego ka ị nweta ha n'obere ego ije gbaba na ịṅụ ahịa a na-ịṅụ ahịa edizie so relax dị weak dị happy bụrụ ka happy for what? Gee ihe na-akpa gị obi aṅụrị and what are you celebrating? Ịṅụ mmanya kwesịrị ịbụ a celebration thing. Ịṅụ Igbo in short highness kwesịrị ịbụ on a celebration occasion mood. Na ijere ahịa na ahịa ga-asụgo na ibunata na ya ozugbo ị na-abata ozugbo na ịfụ na ị mere ọfụma tata ị na-efe ụkwụ ọ na-akị gị na-ese efe ụkwụ ya na stand na asị gbọrọ gị mmanya ka ị na-aṅụ afịa because why? O nwere ihe ị mara achieve. You have achieved something. Mana o nwere ihe ị mara achieve ị na-ede ahịa ka gị mkpa ịṅụ ịfụrụ ya. Ahịa akpọrọla awa menụ na the same way ashawo si kpọrọ ụmụ nwaanyị anyị naghị ahịa bịtọrọ igo ya ọwụna na omike ọsọ gị na ọ na-celebrate life na ọ dị ndụ celebrate life nya ma o ji anwụrụ gị na ọ bụrụ na ọ ya bụ ihe ahụ ị na-celebrate life. Which life? Which life? Onye na-enwere ego nwere ndụ ọ na-celebrate. Life nke anyị dị ka ọzọ. You understand? Onye na-enwere ego nwere ndụ ọ na-celebrate. Onye na-ejiri ego ya na onye na-enwere ndụ bụkwa ofu ihe. Yes. You understand? Yes. Ọ na-abụrụ ijide ihe eji asavisi ndụ ewee na-atọ ụtọ. Yes. Onye nwere moto na-enwere fuel moto ọ na-aga ọma ngana ọkụghọtago. Yes. Ọ bụrụ ya so you need to work hard before you celebrate. Onweghị ihe nwetago the first ọ bụrụ ịpụta otu ịmụ na ahịa ọkụ esi m na ahịa na-enye gị inspiration something mgbe nwụcha ịdị weak or o mee gị dị excessively happy ahụ bụzi o nwere ike ekweghị ihe na-ele 100,000 ekweghị 70 echi acha nwanyebe ego well much ị marakwa mgbe ị gbaa lose ị marakwa mgbe ị nwere profit ịdị happy ị kwesịrị ịdị happy ebe ego ababeghị aka ị kwesịrị ịdị happy. Esi na ahịhịa akpọnago ụmụ nwoke be anyị ka ashawo si kpọna ụmụ nwaanyị be anyị ka ihe mean by that ashawo akpọnago ụmụ nwaanyị be anyị ya mbaba o nwere onye na-amara ihe amara ya na-achị nke ashawo akịta o nwere onye na-ama ya o nwere bụ na mmadụ a na-achị ikwu ihe onye ọbụla dị aware even nwa ọbụla amụrụ today ma about ya na-agwa gị tata ashawo akpọrọgo ndị be anyị nlarie ụmụ nwaanyị be anyị onye ọbụla believuzi tata oge ji nwa ahụ ya wee nweta ego ọ bụrụ mmadụ niile o mana ndị be anyị si asụrụ n'obi basị gị majority word carry the vote abịa
n'ọka kịta anụwa wee bụrụ na ndị ọka niile enwere 60% of them nwere ego 40 dalọbịam ndị na-agba ashawo bụ ụmụaka be anyị karịziri ndị na-ada agba ashawo o nwere nwaanyị na-abụrụ ashawo kịta sorry to say apart from them nọ na di I don't let me defend them a little you understand apart from them nọ na di a normal single girl na Igbo kịta ekwesịrị ọ ga-ajụ gị ego one like I said not all of them but majority carry the vote ọ gbọrọla ha alarie anafọ ịchọrọ igo ịjụkwala ese anafọ ịchọrọ igo imekwala investigation bịa na Pine Leaf Estate and Properties anyị adịela ana na-ese okwu anyị adịela ana na-eje court omezi many of them na believe uzi as in onwe ha let me give you my body you understand give me ego ọ gbọrọla ha ala many of them many of them ụfọdụ bụ ndị egburu egbu ụfọdụ bụ ndị eji mee ritual ụfọdụ bụ ndị ama nnụzi dị ụfọdụ bụ ndị butere ọya you understand enwezo chọọ ịlụ sex girl enwezo chọọ iyi ọka ngwapịkọ ọnụ with the level of ụmụ nwaanyị na lifestyle ha and ihe na-agụ ha the level of ihe na-agụ ụmụ nwaanyị ọ 30,000 ị na-akwụ ya as a staff ka ọ ga-eji live that kind of life o nwere nke nnọkọta bọsị apụtasị nọ labubu daa labubu ya ka ihoda labubu ụmụgodo aka ntị mgbe na-ajụ lagenye bụ labubu aka ihoda a na-ele 200 and something thousand then nwaanyị na-ada alụ ji ọ dị alụ ede o nwere ebe o nwere shop o nwere ebe ọ na-abọpụta otu eje labubu na-agụ ya ọ ga-eyuzu labubu you understand and kedu ka ọ ya si nweta labubu ọ dị ha ka Chineke ọrụ factory dọ ya na ha n'ime akpa ngada ịghọta ATM ọ bịa merụ gị otu a because ọ mara ihe eweta ego so fine when as an easy way like shortcut inweta ego mana ọ dị very very risky if you are looking at me and ilube nwaanyị banye ekpere Wednesday ka nna nwoke eziokwu nwaanyị dị ọsị ebe kwere ka ịfụrụ chere ọ maka spega kedu ebe ịfụrụ nwaanyị na-anụ anụ oke onwere ebe ịfụrụ nwaanyị na-anụ anụ nke ikpeazụ a wife's factory enwere body ọ dozi these our young girls a na-agwaghị na anọ into ya cop are corrupt to go majority of them nke ahụ efuzi dịka ọbụtụ mmadụ aka niile onye ọbụla chere aka chi ya ị ga-ejekwa ka ime masaji nkịtị a na-ajụgoda mechọọ masaji ka ịchọọ bụ happy ending onye chọrọ ka agbatị anya arụ ị na-achọkwa nke mechọọ happy ending they go try to turn you on a na-eme gị gwagoro m ihe a na-eme masaji gịnị ka nwaanyị chọrọ ebe a masaji ị na-eticha mmadụ nwoke lụrụ nwaanyị nwoke ji nwaanyị na-eticha ya ebe ahụmahụma nkwụ ọtọ ọ ga-akwụ ọtọ o kwesịrị ịkwụ ọtọ yes nwoke bụ chassis na yes nwoke ga-ala gị ibere nne mmanụ yes ọ ya bụ ibudo okwu happy ending na asị ọ dị available yes afọ m datin online cheno meme onye chọọ igo nni the girls so na-eme home delivery nni ọjọọ ego na ọsịa 80,000 ọsịa for one plate of food ọsịa na 2 food they come nni na-abụrụ abịa ndị amụgbugo anyị they don't spoil us ịbịazi ibe cheke ya sị oke nni na-abụ chekizie onye nyere dị mkpa dị ka mgbe e nyere ụdịrị ọfa ahụ ị na-ene anya na ịka kwụ n'egwu enyego ụdịrị ọfa ahụ gịnị ka ị ga-eme enwe ihe ifiri na ejọrọ mahadum mee na ndụ gị and then ụfọdụ na-asị na school abụrụ the ultimate that school bụ scam. What do you have to say about that? Onye ọbụla asị na school bụ scam enidikwe a na-correct onye ahụ a na-apịa etiri ya obere ụtalị you understand yọta na-apịa etiri ya obere school abụrụ scam you understand school abụrụ scam na mejọrọ ọ bụrụ na ọ dịsị m obi mma anyị getting it mana ọ bụrụ na ije ha mahadum o nwere ebe ọzọ ị ga-eje mụtakwa ihe aha kwesịrị ịmụta na mahadum mana e nwere ike ịma mmụta ruo up to ihe ị kwesịrị ịmụta na mahadum mgbe ọkwanụ ịmụta karịa ihe onye nọ na mahadum maalụ street like I said ibie ndụ ka nwa ogbenye ihe ọ na-receive was advice are you getting it? No support advice so all this advice nwa ogbenye na-receive o nwere school ụka ya nọ are you getting it? O nwere school karịrị advice poor man pikin na-enweta on a daily like ọ bụrụ na advice o nwebe inyecha mmadụ advice na paaki ya ndị egbopụtalụ gị advice nwetagoro enweta enwere ike nlebe ya elebe sef oge zụrụ onye ọbụla na Anambra steeti ya ọ bụ advice emepe advice line advice factory otu isi nwee ya content factory ọkwa ị na-abịa na-enye gị ozugbo ọ dị adị ọ bụrụ ị na-amanye ọ nyecha gị ntị ikwere gị mmezi Every election victory begins with a good media projection and visibility. For this reason, BAM Interview has created this campaign space for all our political candidates to reach out to Ndị Igbo and convincingly tell them why their vote should be in your favor. Hurry now, contact the numbers on your screen today. Let's take you a step closer to your victory. When I go a poor man pikin 40 first. Yes.
and everything. Yes. Mwa bukwe a poor man peke. Afobe mo moto na ba asino mpa mo nne mu we. Ombe my father nwu come for oku for the first time. I just tell la oku. Kan de bialo mbalu we na afo we fanaba. Yes. So I understand this. Ke here some people bu no ha na eme ndi makwa na ngina has na the same background. Ha na eme ona atogi na ya onya amakwa ebe osi. Kedo some of those things bu no ha na emecha. Ina asi onya amade ebe osi we puta. Ganiru. Amam ka ngesi so ya mana onwe oyibo bụ na ngbo so asị na ọ dịghị correct mana anyị watakwa ya ikwu. Yes, Extravagancy. yes. That extravagant lifestyle. Yes. Like I will give you example now. In ano asige na onya no nwe oge onya li ego li no boda oli aju ego. Hey, na if oge onya na eli ego. You understand? Do you know why? If oge onya na eli ego bụ na oli ego in the past. Odozi. I get them before. So if the mother o ka mmadụ ga na-esi eli ego. O ma ndị na-eli ego ka onye bịara ọrụ oyibo. Like otan nọ na abụ m onye uturu aya oturu Abia State. Mana anọ m Asaba. Ọrụ oyibo ka m bịa. Mmadụ na-ebi ndụ ka onye obodo. Onye Asaba ya onye obodo na you understand? Yes. Kwesị dị na-ebi ndụ ka onye bịara abịa. Yes. Ị na-eri ego, ị na-erikwa ego ka onye bịara township. Are you getting it? Yes. O nwe ka onye bịara township si eri ego. Nwelu ka onye yetago ọga ebe ahụ ba anyị ọ dị iche. Are you getting it? Yes. For sometimes mfụsịa ụdị ego ndị mmadụ na-eri na street. Eje m Lagos. My friend wee kpọrọ m jee one party, a birthday party. O wee bụrụ that somebody I jelu birthday amara m onye ọ bụ mana mgbe m abịazi na event ọ bụ na the guy ma m very well. O ji 90 million naira wee golu enyi ya nwaanyị moto na-efe n'isi si oke nwa 90 million. Onye ya adịghịkwa ebi ndụ ka onye bịara ọrụ oyibo. O biro ndụ ka onye bịara yatamini. Yes. So ọ dị ihe bụ mfeta and most of the people na-eme otu abụcha ndị tara afụfụ si from poor background nwetachazie ego. Ịma mmazi the value of that money. Imagine ebe 90 million naira rụrụ ọrụ na empowerment. Imagine godu. Ọ bụkwa na moto ọ na-eyuzu o. No moto ọ na-egolu I love you. Nwaanyị igolu moto akịta nwere ike ọ dịcha happy mma ka ọ gị mee niile you understand? Ọ ga n'abalị igolu moto a ị nwere ike si ya nna na edi fit nna ka ị na-abịaghị na same night ọ nwere ike pụjela wute onye ọzọ. Are you getting it? Yes. So ọ bụrụ a wise thing for onye si na poor background mara afọ tara wee nweta ego anọ na position gị na-eme ihe ndị nọ na position karịrị gị na-eme ka o wee bụ na gị na fana bụ na-ama aka. Ị kwesịrị na monitor your level with investment ị na-eme like you know o nwere ihe bụ ime mana ịgbagote ego like nna ụlọ company ọ na ha agbagote ụlọ hotel ọ na ha agbagote. A man that we are growing at a time o nwere moto bụ igozie ọkwa ọ gara kwa ọnụ mana people ga-asịzi nna this guy dịkwa stingy na onwe ya na ọ bụrụ ụdị moto ka ọ na-agba because people enewego gị anya based on your investment. Are you getting it? Ihe ndị imepụtachago people elewego gị anya that na o nwego ụdị moto ị kwesịrị na and igo moto a ha masịzi na you to do a ga-asị no obi fit standard only ya. Ebe onye uturu. Yes. Abia State. Ana m anụ uturu ebe enwe Abia State University. Yeah, exactly. Abia State as a state be dịka abụọ when it comes to governors. Do you agree with that? That was in the past. Before now. I na-aga school I go 36 state and capital. Abia. Number one. Mana ndị chịrị anyị achị bịara bịa ebido na 36 wee na-agụ. From Zamfara. You understand? Ndị chịgburu anyị achị were anyị nwa bụ kwesịrị bụ Abia, Ụmụahịa, Ada, you understand? Weluzi anyị jee tinye na la last. You understand? Yes. Mana los dị TV nakata asị mba ọkwa ka esi ya kwesịrị dị. Wetutekwa Abia ebe o kwesịrị dị. Abia wee bụ ịbịa na this nation now. Yes. Currently, yes. Abia is the number one state now nogodo in good performance. I agree. I agree. Thank you very much. August na ewu ezigbo mmadụ. Yes, I agree. Because when they gwa ya emewe argument. Ada amakwa aka nke ikpeazụ a. So Abia wụ number one. So all thanks to my governor, Chief Sir Dr. Alex Oti. Chiomoti. Ama m ya Chioma na. Because ezigbo mmadụ ka ya na-agba nke ikpeazụ a. Yes. O wụ original. Yes. Adịghị m etokwu ya o. Ka o nwee ihe o mere m iche o. Yes. Na na-etu ya bụ na o nwere ihe ọ na-eme. Yes. You understand? Yes. Ọ bụ na o meelụ ndị ọzọ o sokwana ihe a na-eme. Yes. Are you getting it? Yes. So ebe ọ bụ na ọ na-ana masị etago ya marịa mma. Ise. Daalụ. The Noye Soludo Pad Bank, a menstrual hygiene mission embarked on by the Healthy Living by Noye Soludo initiative to ensure that no girl child in Anambra State feels ashamed, embarrassed, or misses school as a result of period emergencies. The Pad Bank project continues to spread and has been expanded to over 222 secondary schools, tertiary institutions, and the NYSC orientation camp in Anambra State, with free pads adequately made available to young girls. Noye Soludo Pad Bank. Let's make menstrual hygiene
everyone's conversation. Alex na-eme ọfụma ka efi nwe ikwu maka election ya na nwaanyị afọ kwudolunu wee make sure na that election count Professor Nnenna Uti because onwe ndị bụ no sometimes ha mechaa ihe zo one singular decision that woman ọ bụ na o compromise by now enwe ike ana aka ọzọ ka ihe nwe ikwu maka ụdị nwaanyị a na ụdị ndị anyị need kwa to actually affect people's future because this woman singularly affected the future of Abia State. What do you have to say about her? Onye na-amara ihe dị mmụọ ya eme. Yes. So I will say that opportunity I won well that time to liberate Abia State, you know, from Ebaino before to Ebaino now is an opportunity and all grabber, yeah. And she used it very well. All thanks to her also. Are you getting it? Yes. So for her not to let that opportunity, because I'm not going to offer. But determination. You have to go determination, determined to go that this opportunity I'm going to use it very well for my people. And today, is a risk. You take a risk because only how many that na magwa ma won obia oto yesu eme. You understand? But by special grace of God, plans here, my dream, let me say her own dream of changing Abia State from worse to better now was actualized. Let me say everybody know ebe Chineke azage because obu na nna m abatakwa dia, nna m work kwara ati batakwa dia for mekwe ihe ndị BML. Abia State ga nokwe bo na agokwu. Yes. You understand? Mana because of no metara, ihe niile a na-ekwu na bụ ekenekwe onye gwara abacha. Ekene onye takwuli ata ihe osekwe ihe a na-eme ka a na-ekene ka a na-ekenekwe Dr. Alex Oti. Ekenesi mfe ọfụma, fa agbalụ mbọ ọfụma. A na-eje kịta for next election. Enwe ndị na-asị na Governor Oti bụ a demigod kịta na Abia State. Na onye ọbụla kịta na-apụta against him, is election against him, is an enemy of the state. Next election, if you na ọ bụ unopposed. Ọ bụ na ụzọ dị mma, you understand? Anyị agaghị nga na awụ. So oke a na anyị na-ene anya na ụzọ ma mma. So anyị ga-ejekwu ya again. O nwere onye ya na-abụghị azụ ya so for now. Ọ bụkwa ị chọrọ ya ma ya aka. Ị bịakwa ife ị ga-emela anya ndị ọ bụ na imere otu ahụ. Mgbe ọ bụla iji ligote, ọ bụ na ya tere gị ligote dị ya. Ife ọ bụ na ịfụkwazi iwelu. Mana for now, o nwere onye a na-ama ya na-aba aka. To me, because ọ na-alụ. Ọ kara wee lutekwa side m. Ọlụ a na-alụ na. O lutebekwa side m. Mana enwere m olu n'anya na ọ ya abalị m because eziokwu na da-achị aka na-aba eme gịnị awee n'ọnụ once. Ebelieve m nke a ọ na-alụ ha na ha alụkwa ya. Ọ lụchakwa before ọ na-emekwa ebe ọ ga-abanyekwala anyị. Mmiri na-erudata. O ji nwa erudata. O jiri nwa erudata. O mebido ozugbo lukwa na oge ji nwa na-eso nwere. Kita no currently in Abia State enwere free education. You mean am? I well free education. Ya na-agwa gị ya na-eme n'obodo Igbo does na Abia State na. Obodo ga-mapụ n'obodo a nara onwe m. Okay. Iche na egwuregwu ka na-egwu. Ịkpọ m tata m na na-arị gị na village m. Abụkwa ego ndị Anambra kpatara today 80% si na Abia State wee bịa. How? Do you know na Lagos anyị fụrụ a na-agba kịta asị gị na Lagos dị eburu ike na Lagos nata before it was Aba. Okay. Do you know how many people butere ego na Aba bụ ndị Anambra ego ha si Aba wee bịa like ha butere nnukwu ike. Yes. What are you telling me? Many of them before Lagos ka nna gwago. Every major big man mgbe anwa Aba. Man as nna nwere ọkụ gị bi Lagos na-eme ọfụma. Ihe na-ekwu mma nna nwere one of my uncle bi Aba na-eme ọfụma. Wala anyị kedu onye bụ Okenwa Ganiru? Ya mbaba ekene m gị. No my brother. Igbo bụ Igbo ndị ọma na-ege ntị. Ekenekwe m onye ọbụla. Okenwa bụ ife ji wee malụ m. Ezigbo afa m bụ Okechukwu Ike. Abụ m onye Uturu nke dị n'Isukwatọ Local Government of Abia State. Wee na-asị amakwala unu mma. No. Okenwa kedu obodo ebe amụ gị kedu ebe ito kedu ebe ịchụrụ mgbele ebe igwule ego aja kedu ogbe kedu primary school ije secondary ije ọ bụgo na ijekwu mahadum ime ka ịmalụ gaa n'iru? Amụrụ m na Anambra State, yeah, Onitsha. So I was born and brought up on Onitsha. I'm so in Oyibo. I go to school in my primary school. Now I started from Okpoko 1. Then go Delight Nursery and Primary School. From there, also Mozop. I have bana oba. Man, ebe post mu after can let's say my common interest bụ our ladies. In Igbogisttv, I continue my education there. I go to the Vance Secondary School. IKEH go for school. Under 4 years, I go like 4 schools. I go Giant Step. I go Divine Knowledge. Okay, can I buy my child there? No, but you wanna go my school and now. School Erika. And I took go na chonwegi. Iwe ba school also. Poor man pikin na. You can say poor man pikin. Poor man pikin do. Wetin poor man pikin do.
you people. I na-achọ m na-achụkwa onwe m ịghọtagodo aka eti. Good news! From anywhere you are in the world, you can now be our guest on BAM. As long as you have an internet connection and a mobile device, you can now be interviewed from our studio anywhere in the world. Contact the numbers on your screen to book a session with us.